anyị na-anabata gị ndị enyi anyị na gburugburu ụwa niile dum. Na ụbọchị taa anyị gaji ileba anya ihe banyere ntaramahụhụ na nrịanrịa ya na ogbugbo ya. O leghị anya ị na ha agabiga ntaramahụhụ n'ọnọdụ ihe isi ike maọbụ nrịanrịa maọbụ ihe nsogbu nke ụwa, enweghị ike ịkọwa ihe bụ n'ime ya. Mana achọrọ m ime ka ị mata na oge adịghị anya anyị ga-aghọta na isi na nsogbu a maọbụ ntaramahụhụ apụta, o kwesịrị ka ịzụta eze nke ụwa niile, eze nke ndụ anyị, nke ga-enyere gị aka inwe mmeri. Mana anyị gaje ịmụta ụfọdụ ihe site n'aka onye na-eje ozi a bụ Dr. W.F. Kumuyi na ihe banyere ntaramahụhụ. Akwụkwọ Matiu isi 11 amaokwu 28 ọ sị, bịakwutenụ m unu niile ndị buru ibu dị arọ, ndị bu ibu dị arọ, mụ onwe m ga-enye unu ezumike. Ọ na-agwa anyị na amaokwu 29 na amaokwu 29, nyerenụ yoku m n'olu unu, mụtakwanụ ihe site n'ọnụ m, n'ihi na mụ onwe m bụ onye dị nwayọọ na onye dị umeala n'obi. Unu ga-achọta ezumike nye mkpụrụ obi unu. Ị ga-achọta ezumike n'abalị a, ezumike na mkpụrụ obi gị, ezumike n'ime mmụọ gị, ezumike n'ezinụlọ gị, ezumike na ndụ gị n'ụbọchị niile n'aha Jizọs. Ị ga-achọta ezumike nye mkpụrụ obi gị. Ọ sị na amaokwu 30, n'ihi na yoku nke m adịghị egbu mgbu, ibu m niile dịkwa mfe. Ị nụọna ihe ọ na-ekwu? Ọ sị, bịanụ, bịakwutenụ m unu niile ndị eboro ibu dị arọ. Ọ sị, unu ga-achọta ezumike nye mkpụrụ obi unu. Lee nke ọzọ, ọ sị, bịakwutenụ m unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị eboro ibu dị arọ. Ọ na-akpọ mmadụ niile, ma ndị dị ala ma ndị dị elu, ma onye mmehie ma ndị nrịanrịa ji, ma ndị a na-emekpu ọnụ ma ndị na-ata ahụhụ. Bịakwutenụ m. Ọ sị, anyị niile nwere ike ịbịa n'abalị a. Ị ga-abịa. Dị ka ị na-abịa, ị ga-enwe ezumike nye mkpụrụ obi gị. Ọ sị na mụ onwe m ga-enye gị ezumike. Onye nwaanyị agaghị ekwu okwu ụgha. Ọ sị na m ga-enye gị ezumike. Onye ji ike niile imezu nkwa niile nke o kwere. Ọ sị na mụ onwe m ga-enye gị ezumike. Onye ka e nyere ezumike nye ndị ọzọ, mkpọghachi azụ nye ndị ọzọ, mwogha nye ndị ọzọ, nke nyewere ndụ nye ndị ọzọ na ọgbọ niile dị iche iche. Ọ sị m onwe m ga-enye gị ezumike. Okwu a bụ ezumike. Gịnị ka ọ pụtara? Ị ga-enwere onwe gị pụọ na ndọta n'agha. Ị na ha adọgbu onwe gị na-ata ahụhụ n'okpuru ndọta n'agha. Ọ sị na aga m enye gị ezumike. Ị ga-enwere onwe gị pụọ n'ibu oru na ndụ gị n'aha Jizọs. Nke abụọ, inwe ezumike a pụtara a ga-akpọpụta gị pụọ na nrịanrịa. Ịnọ na nrịanrịa na-enwe ihe mgbu, a na-evugharị gị site n'ebe a ruo ebe ọzọ. Ị maa otu ị ga-esi nwere onwe gị. Kraịst mụ onwe m onye ọgwụgwọ, onye na-agwọ ọrịa, aga m enye gị ezumike. Ọ ga-enye gị nwere onwe pụọ na nrịanrịa. Gịnị ka ọ pụtara? Ọ ga-esi otu a mee ka mkpụrụ obi gị bụrụ nke a kpọghachiri azụ. Onye nwaanyị bụ onye na-azụ m dịka atụrụ. Ọ dịghị ihe ọla ga-akọ m. Ọ ga-akpọghachi mkpụrụ obi gị. Mgbe mkpụrụ obi gị na-ezute nsogbu, ugbu a ị bịakwutere onye nwaanyị, onye pụrụ ime ka ebili mmiri a kwụsị na ndụ gị, si ka udo dịrị. N'abalị a udo dịra gị. N'abalị a ị ga-enwere onwe gị
wee nwee udo n'aha Jizọs. Ọ sị na mụ onwe m ga-enye gị ezumike. mgbe anyị na-ege ozi ndị a, o nwere mkpụrụ okwu ozi ndị gbara ọkpụrụkpụ bụ ihe mmụta anaghị ịrịba ama. Nke mbụ bụ na Kraịst na-enye anyị ezumike pụọ na ndọgbu onwe n'ọlụ. N'ezie, mmadụ kemgbe ọ bịara n'ụwa atile onwe ya na ndọgbu n'ọlụ nke na-eweta ezughị ike, nke na-eme ka nrịanrịa ma ihe ndị ọzọ bịakwute ya. Mgbe e kere mmadụ, Chineke zuru ike n'ụbọchị nke 7, o wee sị na mmadụ kwesịrị izu ike. Ọbụnadị n'ime akwụkwọ nsọ na agba ochie, etiri ụbọchị Sabat ka ọ bụrụ ụbọchị izu ike, n'ihi na Chineke bụ onye nwe anyị Jizọs Kraịst nwere mmasị na ahụike anyị na ndụ anyị. Ọ na-elekọta anyị. Ya mere, n'ihi nke a, ọ chọọ ka anyị gaa n'ịdọgbu onwe anyị n'ọlụ nke na-enweghị ịmịta mkpụrụ. Ya mere o ji gwa anyị okwu dị otu a: nwanna, ị nọ na ndọgbu n'ọlụ, bịakwute Kraịst. Ọ ga-enyere gị aka. Ọ ga-eme ka ị nwere onwe gị pụọ n'ọnọdụ dị otu a. Nke abụọ bụ na Kraịst na-eme ka anyị nwere onwe anyị pụta na ntaramahụhụ na ọrịa anyị. Ọtụtụ ndị n'ụbọchị taa ahụchiela anya, ha ewele eze kwe ekpere n'ihi gịnị? Nrịanrịa adịghị ike, esighị ike. Ụfọdụ agabigala ọtụtụ ihe dị iche iche na di ha maọbụ nwunye ha maọbụ nwa ha maọbụ onye agbata obi ha nwụrụ. Ha nọ n'ihe iru uju a. Achọrọ m ime ka mata, n'agbanyeghị ụdị nrịanrịa ị na-agabiga na ihe isi ike, onye nwe anyị Jizọs Kraịst pụrụ ime gị ka ị nwere onwe gị, nwee ahụ isi ike n'otu ntabi anya site n'ike nke ịrịba ama ya. Ya mere, ọ bụ na ị ga-abịakwute ya, ọ pụrụ ịnapụta gị. Nnapụta a nwere ike bụ n'otu ntabi anya, ma ọ na nkeji ole, ma ọ zikwana ụzọ ị ga-esi gbapụta ebe ọ dị mfe. Ụfọdụ n'ime anyị n'ụbọchị taa ahụchiela anya n'ụzọ nrịanrịa, mana m chọrọ ime ka ị mata na o nwere mmasị na ahụike gị, ana ọ pụrụ ịgwọ gị ọrịa gị ma ọ na-ebịakwute n'oge dị ka nke a. Nke atọ bụ na Kraịst na-eme ka anyị nwere onwe anyị pụọ na ntaramahụhụ maọbụ ịhụju anya. Nhụju anya bụ ihe mmehie wetara mmadụ n'elu ụwa. Nhụju anya pụtara n'ihi mmekpa ahụ nke ekwensu na ihe ndị mmadụ metara nye onwe ha. Mana n'ihi ịhụnanya Chineke, ewee zidata Jizọs Kraịst, o wee hụọ ahụhụ n'ihi mụ na gị. Baịbụl sị na akpụrụ ya dị ka atụrụ a ga-eji igbu, nke na-enweghị ike ikwu okwu. N'ebe ọzọ, ọ kọwaa na nrịarịa niile anyị na usu ude anyị na ude niile anyị ka ebukwasara n'arụ ya site n'uberitara ya ka a ji mee ka anyị dị ike. Ya mere nwanne m, ohere dị ka ị nwere onwe gị pụọ n'udo ahụ ọbụla ị na-agabiga n'elu ụwa. Ohere ọma dị na ahụhụ a nwere mgbe o kwesịrị ịkwụsị, mana onye ga-enyere gị aka inwe mmeri maọbụ ịgabiga ọnọdụ dị otu a n'udo bụ naanị Jizọs Kraịst. Ịbịakwute ya, ọ ga-eme ka ị nwere onwe gị. Ọ ga-eme ka ịgabiga ọnọdụ ọbụla na-enweghị ihe ga-akwatu ime mmụọ gị ma ọ mee gị ka obi koropụ n'ịgba ọsọ eluigwe a. Ka anọ, ọ pụtara na ị na-enwere onwe gị pụọ na ntaramahụhụ. Ihe ọbụla ahụ ntaramahụhụ ọhụrụ, Kraịst abịawo. Ọsọ onye ohi adịghị abịa ka o zuo ma gbuo ma laa n'iyi. Ọ sị na mụ onwe m bịara, abịawo m n'abalị a. Ọ bịawo bịakwute gị. Ọ bịawo n'ezinụlọ unu. Ọ bịawo ka ọ gbanwee ihe na-adịghị mma pụọ na ndụ gị n'aha Jizọs. Ọ bịawo ka o wee weta ezumike nye mkpụrụ obi gị, ka ị pụọ na ntaramahụhụ, ka ị wee bụrụ onye nwegara mmụọ ya. Ike na-agwụ gị, ga-adị ka onye dara mba, ga-adịzie ka ihe niile ọ kpugharịala ihu n'ala.
Kraịst wee bịa ya sị bịakwutenụ m unu ndị na-adọgbu onwe unu n'ọrụ, m ga-enye unu ezumike. Ọ na-ekwu banyere nnwoga nye mkpụrụ obi gị. Ugbu a ị ga-ezu ike, ị ga na-anọ n'okpuru iche nchekwa nke onye nwanyị. Onye nwanyị ga na-echekwa gị, ọ dịghị ihe ọjọọ ọla ga-abịakwasị gị. O nwere ihe nchekwa nke ga na-echekwa gị, ọ dịghị ihe ọla nke si n'ike nke ọchịchịrị. Ọ sị bịakwutenụ m unu niile ndị na-adọgbu onwe unu n'ọrụ, unu ga-anọ n'okpuru nchekwa m. Ugbu ọ sị gị bịakwutenụ m, ị ga-abịakwute onye nwanyị. Ọ sị unu niile ndị na-adọgbu onwe unu n'ọrụ, ndị vu ivu n'obi unu, vuru n'uche unu, vuru ihe ndị a na-anyịdaghị ala, na-achọ ka ị daba n'ala. O wee sị gị ị chọrọ ndụ site n'aka onye nwanyị. Taa onye nwanyị na-eme ka ị nwee nzọpụta zuru oke. Ọ ga-azọpụta mkpụrụ obi gị. Asị m na ọ ga-azọpụta mkpụrụ obi gị. Ihe niile ị chere na apụghị ime ya na ndụ gị, a ga-eme ihe niile. A ga-eme ihe niile n'abalị a. A ga-eme ya n'abalị a. Asị m na a ga-eme ya n'abalị a. Ka mere onye nwanyị, onye nzọpụta, onye nwanyị, onye nwe ndị nwe niile, eze nke ndị eze, onye nzọpụta anyị na onye mgbapụta anyị. Ị pụrụ ịgwa onye nwanyị ugbu a wee weta ihe ndị a niile, mee ka ọ bịa na ngwụsị. Nsogbu nke ịbụ oru, nsogbu nke nrịanrịa, nsogbu nke ịbụ onye dara mba, mkpụrụ obi ya dara mba, nke ntaramahụhụ, nsogbu niile nke enweghị nchekwa, na enweghị onye na-ekpuchite gị, enweghị onye na-anọchite anya gị. Jizọs gị bịa. Nsogbu ndị a niile na taa a ga-ewezuga ya. N'abalị a wa abalị nke gị, bịa. Dịka ị na-abịa, ị ga-abịa wee nwee ọchịchọ nke na-aga enwe ọdịda. Ị na-abịakwute onye pụrụ ime ihe niile. A na-akpọku gị ugbu a ka ị were ndụ gị Jizọs Kraịst. Ị nọ n'obi ịda mba, ị bụ onye etituru mmụọ ya n'ala nke ike na-adịkwa gị. A sị gị welie isi gị elu, bịakwute Kraịst, ọ ga-enyere gị aka. Ị nọ na nrịanrịa, ọ pụrụ ịgwọ gị. Ị na-enwe ntaramahụhụ, ọ pụrụ ịnọnyere, mee ka ọnọdụ gị kacha mma. Kraịst bịara ka o wee gbapụta gị. Ya mere nwanne m, nye ndụ gị Kraịst. A ma-arịọ gị ka gị na-ekpe udo. N'ezie, bịakwute Kraịst ugbu a. Bịakwute Kraịst ugbu a. Ị ga-ahụ ihe dị iche nke ọ ga-alụ n'ime ndụ gị. Ọ ga-anọnyere gị, ọ ga-agba gị ume, ọ ga-enye gị nkasi obi, ọ ga-echekwa gị, kpuchite gị. Ị gakwa nọ n'ize ndụ maọbụ n'ịtụ ụjọ nke ndụ a. Ana iru Kraịst, mgbe ọ ga-anọnyere gị, ị ga-ahụ na ibi ndụ a nke onye ezi omume ga-adịrị gị mfe. Ka anyị gee ozi nke onye oziọma Chineke n'iduba anyị na ihe ndetu ire nke nzọpụta. Onye nwanyị nọ na njikere ịgbaghara mmehie niile nke ị meworo. Ọ ga-enye gị mgbaghara, ọ ga-enye gị nzọpụta, n'ihi na Kraịst bụ onye nzọpụta. Ka hara bụ onye ga-akpọku aha nke onye nwanyị. A ga-azọpụta ya, a ga-azọpụta ya. Mgbe ahụ, ọ bụrụ na arụ adịghị gị, ana m eso gị aṅụrị ọṅụ n'abalị a. Abalị a wa abalị ọgwụgwọ gị. Anya niile mechie, isi niile ehulata, isi niile ehulata, anya niile mechie. Dịka Moses weliri agwọ elu n'ime ọzara, ụnara otu a ka nwa nke mmadụ Jizọs Kraịst ka a ga-esi welie ya elu, ka ha rabụ ndị kwere ya, ha ga-ala n'iyi. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a ọ hụrụ gị n'anya, na o nyere ọkpọrọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya ka ọ ghara ịla n'iyi, ka ọ ghara ịla n'iyi, ka o wee nwee ndụ ebighị ebi. Isi niile ehulata, anya niile mechie.
onye nwe anyị chọrọ ịgbaghara mmehie gị niile ka ị meworo na ndụ a. Ọ chọrọ inye gị nnwere onwe. Ọ chọrọ inye gị nzọpụta nnwere onwe maka mkpụrụ obi gị. Ebe ọbụla ị nọ, ị chọrọ mgbaghara a, ndụ ebighị ebi a na nzọpụta a, welie aka gị elu n'ebe ọbụla ị nọ. So onye nwe anyị, anọ m n'ebe a, ana m achụ ya. Achọrọ m mgbaghara a, achọrọ m nzọpụta a. Welie aka gị ahụ elu, na-egosipụta anya onye nwe anyị na n'ime obi gị na mweda n'ala, onye nwe anyị abịawo m, onye nwe anyị abịawo m. Chineke gọzie gị n'ebe ahụ. Onye nwe anyị abịawo m. N'abalị a, achọrọ m ka amamikpe a niile na nke amamikpe ka ewezuga ya na ndụ m. Wezuga amamikpe a niile pụọ na ndụ m, wee mee ka m nwere onwe m. Ugbu a, ụzọ isi agbago elu bụ ụzọ a nke isi n'ala were okwu a niile ka ị ga-asị onye nwe anyị na-emehiewo m. Gwa onye nwe anyị na ọ na-ewute m maka mmehie niile nke m meworo. Ọ na-ewute m maka ndụ nke anọghị n'okpuru iwu gị nke m na-ebi. Onye nwe anyị, ọ na-ewute m. Agaghị m ebikwa ndụ na mmehie ọzọ. Agaghị m ekpuchite ya. Ana m ekwupụta mmehie a nye gị onye nwe anyị. Onye nwe anyị, ekwerewo m na ịgbagharawo m. Ọ ga-enye gị udo nke obi. Ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta. Ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị. Anyị ga-ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ị bụ Chineke na-ahụ ndị gị n'anya, Chineke obi ebere. Isi ị ga-egosi obi ebere gị nye mmadụ niile, ka ha rabụ onye na-abịakwute gị, ị gaghị ajụ ya, ị gaghị achụpụ ya. Onye nwe anyị, ka ha rabụ ndị a niile ka e bịakwutewere gị na-enweghị onye agụpụrụ. Gbaghara mmadụ niile n'aha Jizọs. Chineke, hiochapụ ncheta niile nke mmehie ha. Onye nwe anyị, ana m ekpe na ị ga-enye ha nnwere onwe, na ha ga-alaghachikwa na mmehie ndị ọzọ n'aha Jizọs. Ka amara nke Chineke sọbata na ndụ ha, na ezi nzọpụta ka ọ sọbata na ndụ ha, nye ha udo na ọṅụ nke ya na nzọpụta so na-abịa. Chineke, mee ka o guzosi ike n'obi niile ugbu a. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Anyị ke na-emewu ya. Agbagharawo mmehie gị. Si, agbagharawo mmehie m. Ị nwere nzọpụta. Si, enwere m nzọpụta. Emene ka o guzosi ike ugbu a. Toonu Chineke. Onye nwe anyị sịrị na ọ ga-abịa na mmezu. O wee bịa na mmezu. Ọgwụgwọ nsọ ga-abịa. Ihe ịrịba ama ga-abịa. Nnapụta ga-abịa. Mgbe ị ga-anụ ememe ikpeazụ, ọ bịawo na mmezu. Anya gị kpuru ìsì ga-emepe wee hụ ụzọ. Ntị chiri echi ga-emepe. Ọ bụrụ na ị nọ n'igwe a ji apụgharị gị, dufuo ya n'akụkụ, bilie n'aha nke onye nwe anyị. Ị ga-aga ije. Ị nwee ihe ndị mmekọrọ ahụ n'ụkwụ gị, otu okwu dị mkpụmkpụ karịa nke ọzọ, mgbe anyị ga-ekpesi ekpere wepụ ya, ha niile ga-etopụta. Ọrịa ọnya ga-ala. Ihe ọbụla wa ọrịa ivu bịa, a ga-ewezuga ya n'aha Jizọs. Ọ ga-abịa na mmezu. Olee ebe ị nọ? Ọ ga-abịa na mmezu. Welie otu aka ha elu, wee were otu tụkwasị n'onwe gị. Nna anyị, anyị na-ekele gị. Ị bụ Chineke na-ahụ ndị gị n'anya, Chineke dị ukwuu, nke na-apụghị ịda. Onye nwe anyị Jizọs, onye nzọpụta, onye ọgwụgwọ, onye mgbapụta, onye nnapụta. Onye nwe anyị, ana m ekpe onye ọbụla n'ebe a ga-anata ọgwụgwọ ha n'aha Jizọs.
nata nnapụta ugbu a n'aha Jizọs. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Ike nke mgbapụta nye onye ọbụla ugbu a n'aha Jizọs. Anya kpuru ìsì ka emepee gị ugbu a, malite ịhụ ụzọ. Onye dara ngwụrọ bilie gawa ije. Ndị nwere ihe n'ụkwụ ha nke mere ha ezughị oke, aka onye nwaanyị na-emetụ gị ugbu a, bilie gaa ije, guzosi ike n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbu dara nata ọnụnụ ihe gị na ikwu ụka gị ugbu a. Onye nwaanyị, ụdị ihe ịrịba ama ọla nke ndị gị chọrọ, mee ka o guzosi ike ugbu a. Mee ka o guzosi ike ugbu a. Ka enwe ihe ịrịba ama nke nnapụta nye mmadụ niile ugbu a na obodo anyị niile, gafee Afrịka, ebe niile n'aha Jizọs. Emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Ọ bịawo na mmezu. Ị nwere onye kpuru ìsì, nwalee ya ugbu a, ọ ga-ahụ ụzọ. Onye ntị chiri, onye ogbu dara, ha ga-anụ ntị ugbu a ma kwuo okwu. Ọ bụrụ na ị dara ngwụrọ, bilie, dowe ihe ahụ iji aga ije n'akụkụ. Ọ na ị nwere ihe ndị eji kegide gị n'ụkwụ, bilie gawa ije. Ihe ịrịba ama ewerewe ọnọdụ. Ọrịa kansa alaala. Chineke agwọọla gị. Anyị na-ekele gị na isonye anyị na GCK nke a. Amaara na onye nwe anyị gọziri gị na o zutere gị n'ụzọ dị iche, ebe iji wee ndụ gị nye Jizọs Kraịst. Ị ga-ahụta na ọ nọghị nso mgbe niile, n'ihi na ọ bụ enyi nke kachasị nwanne ukwuu. Biko mee ka anyị mata otu ozi a si metụta ndụ gị site n'ịkpọtụrụ anyị na ebe nzirịta ozi nke soshal midia dịka Facebook na ndị be ya. Ọ bụrụ na Chineke agọziwo gị na ozi ọma nke taa, anyị na-arịọ ka ikesara ya ndị enyi gị site n'igwe Facebook. Ọ ga-adịkwa anyị mma ka izute anyị na www.gckhq.org/connect, ebe ị ga-enweta akara ngwa na ngwongwo n'ihe ederede ga-enyere gị aka ka inwe ike bie ndụ nwa Chineke gị nke ọma. Chineke gọzie gị maka ịnọnyere anyị n'ụbọchị nke taa.